Igbo mmanụ ekene m unu. Onye nọ na n'onu ya bụ Nwaada Ngozi Mmadụ, onye na-ewetara gị ozi ihe na-eme n'ala Igbo. Gee ntị ka ịnụ ozi nke anyị ji wee bịa. Ụlọ iwu enyela iwu ka akpọchie di na nwunye nwere ụlọ akwụna maka na ha ji ụmụaka wee mere ụmụ ọrụ n'ụlọ akwụna ha. Geenụ ọkwa nke a n'uju ya. Ụlọ iwu na-ahụ maka ụmụaka nke a na-akpọ Children's Sexual and Gender-Based Violence Court nke dị na the Chief Magistrate Court dị n'Awka na Anambra Steeti enyela iwu ka a kpọchie otu nwaanyị nwere ụlọ akwụna aha ya bụ Lolo Ekpereamaka Okonkwo, onye nke dị afọ 39 ya na di ya bụ Mazi Okechukwu Okonkwo, onye nke dị afọ 36 maka na a sị na ha ji ụmụaka na-erubeghị ogo ihe eji nwaanyị eme ya bụ underage girls wee mere ụmụ ọrụ n'ụlọ akwụna ha dị n'Ọba na Anambra Steeti. Ndị uwe ojii jidere Lolo Ekpereamaka n'izu gara aga oge ụmụ okorobịa Ọba wakporo ụlọ akwụna ya wee hụ ọtụtụ ụmụaka ma ndị dị afọ 13 ya bụ 13 years ndị o ji wee mere ụmụ ọrụ n'ụlọ akwụna ya. Oge ụmụ okorobịa Ọba wakporo ya bụ ụlọ akwụna, Ekpereamaka gbara ọsọ gbafee Asaba wee zipụ di ya ka o were 300,000 ya bụ 300,000 ka ọ gaga nye Lolo Ifi Obi na abụọ bụ onye na-afụ maka ọdịmma ụmụ nwaanyị ya na ụmụaka na Anambra ya bụ Commissioner for Women Affairs and Children Welfare ka e wee mechie ya bụ okwu ka o nwee ike chigheta azụ bidokwe ọrụ n'ụlọ akwụna ya. Oge di ya ruru n'ụlọ ọrụ a na-ahụ maka ụmụaka na ụmụ nwaanyị, onye isi ya bụ ụlọ ọrụ nara Mazi Okechukwu ya bụ ego wee gwa ya ka ọ gaa kpọta nwunye ya bụ Ekpereamaka ka ha bịa n'ụlọ ọrụ ya ka e wee mechie ya bụ ikpe. Ọ bụ oge Ekpereamaka bịara ịhụ onye isi na-ahụ maka ọdịmma ụmụaka na ụmụ nwaanyị ka e wee mechie ya bụ okwu dịka esi wee kwe ya na nkwa ka ndị uwe ojii jidere ya wee kpọchie ya na di ya. Di na nwunye abụ ndị otolo ka a kpọgara ụlọ ikpe ebe ekpere ha ikpe na ụbọchị Wenezdee gara aga nke bụ abalị 6 n'ọnwa 7 n'afọ 2023. Ebe a ka a gụpụtara ha iwu 9 ha dara nke ụfọdụ metụtara aka iji ụmụaka arụ ọrụ akwụna ya na inye aka azụ iji wee gbochie iwu ndị a bụ nke megidere iwu na-achị Anambra Steeti. Oge a gụchara di na nwunye iwu ndị ha dara ma kọwara ha ya, di na nwunye a sịrị n'aka ha dị ọcha. Onye ọkaikpe nyere iwu ka a kpọchie di na nwunye a n'ụlọ mkpọrọ dị na Ọka ya na nke dị n'Ọnịcha. Ebe a ka ha ga-anọ ruo abalị 12 n'ọnwa Julaị oge a ga-ekpe ha ikpe nke ikpeazụ. Nwaanyị kwube eze taa biji na-afụ ya mama onye bụ anụ ụmụ na compare na mentis na-eme ihe a anyị na-ekwu na ịdị ụmụazị na achọ anyị nye ụta anyị abịa na next time feed ndị ga emechi ebe a anyị kwapụ anyị n'ọba ọ dị otu ahụ ọbọsọ na ụmụ ọgawe ụmụazị again ihe akwapụ anyị n'ọba ọgaba anyị aka idozibe anyị. Ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gozi a bụ Igboamaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma ka emesịa nụ.